Christ chapter 1 verse 1. Iwamaka uyu wanu. So ibi Iwamaka uyu wanu Chai. Onto ebaishia. Umwibo kwena nyeche manu now. Alibanya dobolo mweya o. Wano wa mayola. Akama wuriro nibo. Alibanya dobolo mweya o. Wano wa mayola. Akama wuriro nibo. Magoma awumoni akamno nelu. Iba maka magoma kwa. Iwuru mafi. Weli akagelu umibo. Kakoraka magoma awumoni akamno nelu. Iba maka magoma. Iwuru mafi. Weli akagelu umibo. Kakoraka. Magoma
magoma awụmonye Igbo aka m nọ n'elu Igbo amaka magoma iwuru nwafọ Igbo weli aka gị elu ụmụ Igbo kakwara aka Chief Ogundu Osuchukwu Ogu Baba amaala ndị Igbo n'Ikorodu niile onye eze Osuchukwu Investments Nigeria Limited nwoke ọma ahịa rọdụ ka anyị na-azụkwa iwezigbo nwafọ Igbo na Royales cash money ihe mara mma n'anya akwaga a na-ekwu ekwu a na-eme eme Igbo ka kpara aka Igbo n'ụzọ ije anyị wụdachi nwanyị kele manụ n'ụmụafọ Igbo dị iche iche ma ndị n'ụzọ ije ndị na-agba mbọ ochi nwebuli ahụ Igbo elu makwa chenyawa aka ego